na mami amani na pass through a lot because na mgbe ọ bịalụ mgbalụ mgbe ndị befe bịalụ mgbalụ nne die nafa kụjasịla akụja mgbe nwaanyị afọ pụtara as a second wife nafa bụ anya n'aka mami a wee na-asị kedu onye bụ ihe a ya sị ya no second wife die mami a wee bee wee sị ya na dị ga aka ebesiri ife dị n'isi gị wee jee n'ukporo nwaanyị ọzọ na ada eme ya eme kedu ife ijire wee gwafa nyesetu ne mami anya na mami aghọtara maka na asịsị kwuche mee nọọsụ ego ka o mere nothing more nwere ife like na ya draw sure na onye kwuru ụmụnna ife ha o kwesịrị ịgba nkwe ịmagolu wee dị anya or do something ọnụ maalụ na nya echegidego m ife a wee na-asị na even this lady amọrọ the position ya yet because na ọ bụrụ na o ji nwaanyị sauti wee make court wedding which ịmalụ nọ na court ka ọ ga-anụ the woman then onye anwasị ego ka edobe n'isi ọ bụrụ na achọ this man afọrọ kịta kedu onye nwe ife niile ya ọ bụrụ na achọ this man afọrọ kịta kedu onye bụ legal wife ya hai o nwere ife mmadụ enwere ike iji mmadụ ipie wee mee I'm telling you hapụchakwa na anyị bụ mmadụ mana malụnụ na etu anụ ọfịa etu anyị si afụta anụ ọfịa ka anụ ọfịa si afụtakwa anyị dọka anụ ọfịa ọ bịawụlụ ma ụwa ahụ nụfọrọ ihe a bụ jungle I'm telling you afụfụ ka nwaanyị atabalụ gị bụ nwoke tagidelu gị tasịa jeelu gị nga kedu ifo nya if ọ sị m nne na ife nwoke a ka emeri ebe ife nwere afịa na ya ma nkọsị ya just chọọ ka ya sele enu n'ife ji wee na-akọlụ m ihe a kịta bụ n'ike kwụọla ọtọ gwa ya na ife achọ ka ndị mmadụ gwa ya bụ onye hapụ nwoke edula ofu obele nwa anụnwa pụọ jee chọba onwe ya ịghọta kịta bikos ọ bụrụkwa ma ndị ọzọ ya chọrọ ịtagbu onwe ya n'afụfụ and ya chọrọ ụmụ ya likete n'afele nkọwa ka ha libe n'ala akwa ịghọtago ka onye gba nkịtị na-eche mgbe ọ ga-achụ ya maka na ya do sure no ofu ukwu ka ya ji wee nọzalụ na this marriage na one day bọsị die ga-echeta ịchụpụ ya n'ụlọ ma ọ bụ bọsị ụlọ ọnụwanya binia mela spy akwa ịghọtago na die ga-atụpụrụ ya ife n'ilo so ma ọnya chelụ mgbe atụpụrụ ya ife si anya pụba ka wee pụba ka ọnya ji nnọọ nwaanyị jeje kpọrọ ofu nwa pụbanụ jetaba afụfụ maka na o nwerozi nke a na-eme andị na asị na ebe ọ gwọrọ ọgwụ fa ji were ebu ntụfa na ebugheri na ọ sị na ya chọrọ ka ego na-abịa ya aka maka na ego ba anya aka ya waba anya ya kwụzie okwu ọmalụ ịmagolo ụdị ife ahụ na ego afụbalị aka ka o ji wee nọgide chọba ụlọ kpọrọ ụmụaka pụba unu afụgo ụdị ọnọdụ this guy chọrọ idobie mgbe ụfọdụ na be anyị mmadụ ga-abịa kpọrọ nwanne gị nwaanyị ya na ya na-aba ebili egbe ya nkịtị mgbe ụfọdụ mmadụ ga-abịa tọgba ego ma emezu na ego emezu n'isi nwanne gị nwaanyị egbe ya nkịtị chei maka na this guy maalụ ife dị n'etiti ya na parents ya ọ sị m nne and ya ada akọlụ parents ya anything dị ụtọ etu o si wee gbatakwụlụ ya ada akọ ị na-eme mmadụ ife mgbe ụfọdụ ọkachasị ụmụ nwoke maka na unu mana unu ji anụ n'isi che na o nwere ife a ga-eme gị maka na nwoke ka ịbụ mebi nọchi nwaanyị ka ịbụ malụ na Chukwu okike na-afụ gị ọ bụrụkodu na nwoke ada afụ gị na nwaanyị ada afụ gị na o nwere ife onye afụ ga-eme maka na ịkalịlị ya malụ na Chukwu kelu gị nwanyelu gị nwa ndụ ikuku ị na-eku na-afụ gị malụ na anụ enwere ọdụdụ na chie na-atụli ya ijiji malụ na ife ọbụla imelụ n'ụwa dị njọ na ị ga-ata afụfụ ya nke imelụ dị mma na ị ga-elite ulu na ya ịkpata nwa mmadụ ekwube ya n'ọkụ maka na iji anụ n'isi ma ọ bụ sọ ekpele nwaanyị akpelego asị m ịma this girl pụta ofu mbọsị gbala ọtọ wee gwa this man okwu ọ just godie n'ala o nwere ife o melụ this man o ife ọbụla ọ gwalụ this man ama nle n'isi ya ọ bụrụ alụ dị ife a niile ọ gwa mụ bụ eziokwu o wee dobie n'ụdị ọnọdụ a bee akwa
kpeselu chi gị na-asị ya kedu ife ime. O nwere ife nwaanyị a kwulu n'isi this guy ya ama mme maka na ọtagoli ya afụfụ jekwuolie nga physical. Kedu ife ọzọ mmadụ ga-emelu gị wee ma na ọfụ gị n'anya? This guy sị m na ife na-ewute ya bụ na kịta anya pụkwuo kịta na o nwere nwoke ga-abata na ndụ ya maka na ndụ fa gbalakado n'isi. Ọ na-afọle agbụrụ m ife ga-eme gị bụ nwaanyị. Ọ bụ na ị nọ na peji m kịta maybe inubedi na ị na-achọ ịnụ di ha gaa tụrụ all those posts na-eme ndị mmadụ na-eweta m ka unu fụ ihe dị n'ịgba ndụ, fụ ihe dị n'inwe iyi, fụ ihe dị na ịṅụọlụ mmadụ iyi does not prove na ịlọvụ ya. Nsị gị na mgbe ọbụla mmadụ sị gị ṅụọlịa iyi ọ gị lachali ọbara, ọ gị mee nke a, gị mee nke a ka o wee malụ na ọfụ gị n'anya, ka o wee malụ na ọfụ gị n'anya. Asị o nwere hidden agenda, o nwere something ọ ga-elite na ya. Ịbụlụkwa agbọghọbịa malia tata, ịbụlụ nwa okolobịa malia tata, o nwere ife a na-aghọta n'iyi. Mmadụ lọvụ gị ga lọvụ gị genuinely. Yes, ndị oke akwa ifulu ndị oke akwa nwanyị fada nọdụ sef with ofu nwanyị. Ndị oke akwa nwoke ada nọdụ with ofu nwoke maka na ogbu mma ejere mma gị a n'azụ. Yes, nwoke chebere na ị na-akwụgharị na ị na-eme nke a, na ị na-eme nke a, na ị na-eme nke a. O nwere reason. Mụlụ na anya ka azụ this girl na-atọrọ atọ. Mmadụ wee tabala gị afụfụ niile etasịala gị si ife na-agụ gị bụ ịchụpụ ya na ndụ gị. Just ka ịchụpụ ya na ndụ gị na o melụ gị gịnị? Na o melụ gị gịnị? Ịnụkwugo nwaanyị ọzọ. Still she accepted. Why can't you just give this woman peace? Ọ da-achụ gị, ọ da-asị gị anụ na nwaanyị ọzọ. Nwere ife ọ gwa gị no guilty conscience. O nwere ife ọzọ na-agbada this guy na-abụ gị obie na-apịa ụtarị, obie na-apịa ụtarị. Ịnụgo the woman ọ nara ekwu okwu. Idulu the woman bụ anụ na ịlụlụ still ọgba nkịtị. Hapụzi anya ya ka o nwee peace. No, nwanne m. Kedu ife ilo? Kedu ife ọdụgo ka ọdọzga ome? Onye hapụnụ die kụlụ ofu nwa jee chọba ụwa ya. Ka onye nọlụ chelu bọsa a ga-asị anya pụọ bikọs ọ sị m na n'iwu ka ọ bụ no time mgbe ọ ga-abụ ka a na-ekwu maka ya. Chei! O metelu bulu kwa o metelu bulu. Bọsị ọ ga-ekịta ama na this girl bụ mmadụ n'ọnọ. Bọsị ọzọ eke ga-abịa o chetakwa the girl. Gwa anyị filo na comment section maka na ọ ga-enyelu this girl aka iji ma ife ọ ga-eme ma nyekwazi ọlụ m aka tụsa ozi a ka olu ndị ọzọ ntị. Ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.